Chinanchabu nebema mwana zondu nozoro ya ndugo oke mwo tutu na bia kurumba nne nwanyi iye chi obodo okwange na tiki chabu nejeko I didn't look on Monday, no more. When you make Roma, you put in see, I didn't coach it. Now I got it. You go can you work on that? Where can you say? It's not the guy. Yes, I'm Ugochi tubelu. Walk on my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ, ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị, maka na eziokwu anwa jaja ndị ụka eriga anyị front and back ndị oche dị anyị front and back ụfọdụ asịkala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wekekwa chọọchị fa okpuru ụka agakwa mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite, afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, dụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ total family liberation. Yes, ihe niile kwesịrị ịma gbasalụ ọrụ ezinụlọ nke bụ ezie ihe unu ga-eme ka unu wee nwere onwe ige ntị ma gee ntị nke ọma. All family topic that will change your life. Mana before anyị gaba n'iru, ọgwa dị mkpa echefuna na aja anyị na-achụ ụgwọ ọnwa kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru. Fat ndị mmadụ ebu ukubegoro nke ọnwa Ọktoba, mana maka ya bụ ahịa a na-ekwu maka ya, aja ọ bụrụ na isonye na aja ụbọchị ikpeazụ nke ọnwa ka anyị ga-achụ chịkọta ya. Anyị ga-achụ aja dị iche iche na tempụl, bụkwazi ebu wee mesara aka ya bụ ihe ya ama. Sọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya na their WhatsApp numbers.
echefukwana na ya anaghị esho ihu ọrụ na social media. Yes, ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ under the sun. Distance is not a barrier n'ọrụ mmụọ anyị na-arụ na temple. Ndị na-esonye na aja amarugo ka esi eme ihe, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewu forward ya 3 prayer request. You made donation token to the account number. A chat is them na WhatsApp number. Can what other details I need from you in order to book you. WhatsApp number 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Yes. On the Abihi Goselema. Ị nwere ike ịkpọ ya bụ nọmba akpọ ma ọ bụ send ya message, WhatsApp message na ya. Ọ bụrụ na mee pikiri ma PA will pick it. Onye ka anyị nye ya bụ nọmba maka ya ọ dị faster. Yes. Then nke ọzọ si dị mkpa bụ ọ bụrụ na ị like nkụzi ị na-anụ, ị na-watch anyị site n'Eziokwu TV, and na ị chọrọ ka ị watch ya nkụzi ọzọ ma ọ bụ ka ị share mmadụ, jee na Ugochi tubelu. Na-eje na YouTube Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị watch all my YouTube channel, nkụzi niile na-akụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo dị ebe ahụ. Anyị nwere over 1000 lectures ya. Nke bụ ọ bụrụ na watch from Eziokwu TV, ọ bụrụ na watch from Eziokwu TV, mana o nwere movie ọ bụla ị watch na channel a, ọ bụrụ English movie ị chọrọ ịwatch ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jee na Ugochi tubelu movie productions na YouTube watch ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Yes, ihe kwesịrị ịma. Ọ bụkwanụ na n'ebe ị nọ na ị chọrọ ka ị gota decoder Eziokwu TV, anyị na-ele ya bụ decoder, ihe anyị na-ele bụ 16,000 naira. Decoder ihe eji na-enweta Eziokwu TV. Deno nke ọzọ si dị mkpa bụ na-esonyela anyị na-agwa ndị mmadụ maka Eziokwu TV. Ọ bụrụ na ị na-watch anyị site na ya YouTube or Facebook social media, share it. Then ka anyị gawazie na nkụzi anyị ji maka ya bịa. Ihe anyị ji wee bịa maka ya taa, anyị kwuru na total liberation, family liberation. Ka m gwa gị ihe, ọtụtụ family nọ na ihe mgbu. Ọnwa onye sịrị gị na ihe a nara eme, onye a amara ihe ọ na-akọ. Maka na ọ bụrụkwa m ihe ọ na-eme, ihe na-eme. Ịma na apanicho egwu n'ọhịa ọmụgwọ oke. Ihe nna-achọ ịkọwala gị na o nwere ọtụtụ ezinụlọ dị iche iche nọ n'ihe mgbu dị iche iche. O nwere ezinụlọ nwere ike ịgwa gị, ịma na ọrụ anyị na-arụ na-enyere anyị aka, anyị na-afụsụ omenetesi na-eme n'ezinụlọ dị iche iche. O nwere ezinụlọ ya agwa gị na their large family, etu ha si wee bụ ibu, na o nwere onye karịrị 60 years na ya wee ezinụlọ, na ọnwụ na-egbu ha. Ọ family na-anwụ ọnwụ ike, family adị atọ atọ, family onye bụ the oldest na family the 60 years nwere problem. Enwere ike akpọ onye dị etu a sị na ọ nwụrụ ọnwụ ike, enwere ike na o nwere accident nwụọ. Onye nke ọzọ enwere ike sị nọ na-eji ahịa pụọ n'ụzọ nwa enwee stray bullet ọtụgbuo ya. Ijọs a na-akọwara gbasara onye nke ị na-afụ ka ha si anwụ. Ndị na-anwụ n'ute ihe mberede, lụtara ya. So o nwere ndị bụ famili ha agụba history ha si anwụ, mana ha na-anwụkarị site n'ihe mberede. Nwee ndị nke ha bụ na ha dị atọ obere oge ayagba ofu ahụ, one straight illness ọnwụrụ. Nwee famili ọ ya bụ ịfụ fine ladies, o nwere onye na-ajụ agbawara akpọwa na ogene. Ịnụ di abụrụ problem. Nwee family dị etu ọnwa, ọ bụrụ na ha nwere any problem ọbụla, ọ bụrụ na ha nwere any problem ma ọ na-azụ ha aka n'ime, mana ọ na-ada ajụ ha nwa ọkụ ka ya eleghị one. O nwere ike agụwara ụfọdụ their aunties ịnụ di na problem.
nwee family ya bụ anụ onye nke a jere ije edi ọ mụtara nwa, onye nke ọzọ jere ije edi ọ mụtara nwa, onye nke ọzọ na-eje eje ọmụọ nwa ọgwụ. ị bụrụ na amụta azụghị azụ n'ume ọmụmụ nwanne. Yes, o nwere ndị ya bụ everyday rise and fall, ụmụ okorobịa ha aka ntichasị ka ọ dịbe Okeke ka ọ dịbe Okoye. Akụ fecha fecha ọ dara awụ, ebe anụ ukwu siga, ebe anụ nta siga, n'ọgụ ebe a ka ha ga-esi wee ga, mana ha ga-enwe problem. Ha lụchaa ka elefant ha erie ka ọkụkọ. Ọ bụrụkwa taa ka o bidoro. Yes, ọ bụrụ taa mma ejikwa ihe ịma wee ma alụghị atụ. Ije na Asian book onwe ya na-akpọ Jabez, ama n'iligo maka akụkọ Jabez. Jabez simple means pain, afụfụ. Ihe ọbụla bụ pain, ihe ọbụla bụ a na-alụ ka elefant a na-eri ka ọkụkọ, ọnya bụ Jabez. Ihe ọbụla bụ agbagide mbọ, agbacha mbọ mana o nwere ihe agbata, akpọwa eleghị ele, expenses aka ịkọm na nwa bụ Jabez. Family na-abụ etu ọ dị onye a ka ọ dị onye a. Ọ nwegoro ka ego si bata ha n'aka, ofu problem abịakwuru di mmadụ. In fact, ọ gwụgoro na-esi kịta ka i were 1 million naira nye ha, one problem ga-apụta na that man. Aka ntichasị. Ọ dị eme ofu onye, ọ dị eme mmadụ na-abụ, na ọ na-eme mmadụ niile. Esikwara na ihe adịrọ, ma ọwụ ma ihe ọ na-emekwa n'elu ụwa, ihe na-eme adị na o nwere ihe bụ enu, ihe anaghị eme na nkịtị. Maka ndị Igbo na-atụ ilu sị na ụzọ nna dị ọcha ọbara ụmụ ya. Ijekwa na Asian book ya afụ ebe ekwuru ya na-eji ajọ omume nke ndị bụ nna wee lụta generation ha gburu nke megide nke ịnọ. Yes, o nwero ihe dị ka na-efuru ihe adịrọ mma kwuo na ihe adịrọ mma adịrọ mma. Ọtụtụ famili nọ n'ụwa taa na-ata afụfụ, na-akụ ọta maka ihi na ha emere ihe ha kwesịrị ime. Ọtụtụ famili nọ na-ata afụfụ, na-akụ ọta, na-ebe akwa maka na ihi na ha emerọ ihe dịrị na ha kwesịrị ime. Mma eji nke mere n'ezinụlọ wee makwuolu gị atụ ka i wee malụ na ka ọ dịbe Okeke ka ọ dịbe Ogene, mana ị kwesịrị ime ihe ị kwesịrị ime. Ewee na-asị na ọ bụrụ na ụzọ ọbụla amara akpụ Ogene nya na egbe anya n'ọdụ. O nwere ọtụtụ famili ụdị ihe na-etu a na-akụ ọta na-apịa ọdụ n'ala, mana enweziri ike ọ bụrụ na famili odogwu nọ na ya, ị na-eme ụfọdụ ihe wee na-adajụnata ya, mana ọ bụrụ na ọ kwụsịcha maka n'ihi na emebere ihe kwesịrị ime, maka na-akpọ okpu ogwu n'ụkwụ ọ bụ elu ala. Yes, mana ana m achọ ịkọwara ụlọ nwere ọtụtụ famili nọ na ihe nsogbu. Ihe kpatara ya bụ na ya bụ onye ahụ emewuru ka na-akụ ọta, na-emere ọrịa ihe kwesịrị ime. Ka m nwere famili nke nwere maatụ. Ihe nji ala ka iji onwe m maatụ bụ ka i wee mara na ihe dị na Sokoto dị na Sokoto. Now, na ngwa gị, o nwere ihe mere na famili m mgbe gburugburu n'anya nna m ha. O wee bụrụ na o nwere nwaanyị bịara ije di na our larger family. Nwaanyị a bịara ije di, nwaanyị a wee bụrụ na ọ bịara ije di amụta ofu nwa nwoke. Yes, mụta ofu nwa nwoke, mana n'ihi na ọ mụtara ofu nwa nwoke anwa, emesịa, to cut the whole story short, nwaanyị anwa mesịa nwa ya nwoke dị between 7 to 10 years, etu esi ama atụ ya nwụkwuo. Mana nwa ya nwoke anwa
emere ọrụ ya ihe kwesịrị imerie site n'ịkwụ ya akwa. Ịghọtara ya? Nwa 10 years n'ala Igbo, nwa lugoro that age, o nwere ka nwa dị etu a ga-esi wee nwụọ. Ndị ikwu ndị nna ya ochie aghara ịma. O nwere nwatakịrị enwere ike ya mụọ ọnwụọ n'ụlọ ọgwụ, nke ahụ dị iche, ma ọ ka nwụọ mgbe ọ ka wee toddler, nke ahụ dị iche. Mana nwatakịrị toluana age of reasoning, o nwere ka ụdị ihe ya esi mee nwatakịrị dị etu a ghara ịgwa ndị nna ya ochie ka emee ihe etu esi eme ihe ka o wee naruo na nkwu. Yes, ọ bụrụ for nothing ka e nwere age of reason. Now ihe m na-achọ ịkọwalụ gị bụ na nwatakịrị ahụ, nwata nwoke ahụ, ọ bụrụ na a gbapụrụ ọrịa egbe etu esi eme wee si na nke ọma na ndokwa, ka nkụwarụ n'ụwọntịrị na anyị mara laịfụ a sị na ugboro na-ahụ ka egbe na-akpọ dike. Ọ kpọọ ya na ndụ mgbe eji wee mụ ya amụ, ọ kpọọ ya na nke o ji wee nwụ anwụ, because ihe ọbụla nwere mbido nwere njedebe. Ekwe na-akpọ dike na mbido, kpọọ ya na njedebe. Now onye ọbụla bịara n'ụwa malite ọrụ ya, then ọ bụrụ na ọ lụsịa, then ekwesịrị ka a kụọ ya isi. Ịkụọ ya isi, o wee nwee ike ịnachi ya na ana mmụọ. A emeriri ya farewell, jee nke ọma, papa mama we love you, brother we love you, jee nke ọma. Ị ga-emeriri ya. Ana imechaa ya n'ala Igbo, a na-agbapụrụ ya egbe. You must activate the law of sound. Yes, law of sound bụ na mgbe a gbapụrụ egbe anwa, all the principalities and powers na ike niile nke nọ behind sound ga-bear witness na a declaration has been made. Mgbe a gbapụrụ egbe bụ brother we love you, jee nke ọma, a na-akpọ ya ịgbasechi. Eji ya conclude a solemn agreement. Onye abatagoro na ọ bụrụgoro na a na-eyi uzu ọfọ, ekwubicha okwu asị ise akụ ọfọda. That sound anwa o produce be very important, because that sound we go in creation as a witness na-ekwubiri okwu dị etu a. Etu a ka ọ dịkwu na law court ma na any national assembly. Yes, ekwubi okwu kere ndị sọpọtụrụ ka eme ihe dị taa. The eye, if you are against it, say nay. The nay, ekwuo nke ha, I say the eyes have it. Ọkwụọ ya na that sound anwa sealed it. So ọ bụrụ na mmadụ bịa n'ụwa bichaa ndụ ya, a ga-enwerịrị the concluding part. Yes, that concluding part ya ka eji agbapụ egbe. So nwatakịrị a wee bụrụ na obisiri ndụ, ọ bụrụ na emeri ya, maka ihi na emeri ya, nwatakịrị ya enwere ike ịjoin ndị bụ chi na ana mmụọ. O nwere ike ọ nọrọ here or there, because o nwere ike ịnọ na the world of the living again, and in the world of spirit emebere ya farewell etu o kwesịrị. Onye agbata n'ala Igbo, ọ bụrụ na ndị nwụrụ na asala, o nwere ihe anyị na-akpọ asala na be anyị. Asala bụ na oge ahụ adịghị enwere ihe dị ka any gunshot, ma ọ bụrụ na ị chọrọ inwe problem, ihe ọbụla ị na-eme no gunshot. So ndị ọbụla nwụrụ n'oge ahụ enyi ha, ọ bụrụ na o nwere ebere meriment eme ama agba egbe, and for the fact na agbara egbe anwa, ọkwụkwọ akwara onye ahụ adịbụrụ complete, maka na ị ga-agbapụrịrị egbe wee si farewell. So ọ ihe a, mana family nke m nwụrụ ihe a bịa mee, nwatakịrị wee chefuo nwatakịrị a maka na ọsụ ya wụ ofu nwa, and ndị n'oge anwa ekialụ ihe a kwesịrị ime, akpọrọ nwatakịrị wee na-enye nsogbu. Yes, so anyị agbapụtabụrụ ihe gbasara nwaanyị a mbụ, mana anyị akpọrọ nwatakịrị anyị enye nsogbu maka na ebe ụzọ chọpụta nke nne ya, anyị mechaa sọlvụ problem nke nne ya, nke nwa ya gonie. Ọ ka bụ last week a, yes, ka anyị famili anyị jere mee ihe kwesịrị na aga eme. Ejekwa je tresi ebe dị nwatakịrị ahụ eserọta nne ya, jegwa ndị ikwu nne ya, mee ya etu esi eme ka ozu.
n'ikwu nne bịa ekwubi okwu na tata ka a na-akwụ ya akwacha ya tata na ọmejesi nsogbu farewell osi agha akwachara ya mee etu esi eme gbapụ egbe etu esi agbapụ egbe that is the end. Nwatakịrị anabago na ndokwa obi adịghị ya mma maka na eme nwatakịrị emere ibie obi adị ya mma na ka nwekara ga-atụ ọzọ o nwere ọtụtụ famili nọ n'ihe mgbu enwere ike nsogbu ha nọ na ya bụrụ na na-emewuru nwa ọkpụ emewuru nwa ada. Yes, ụfọdụ famili wụ ndị mewuru nwa ada anyị nwa na-akpọ nwa ọkpụ ụfọdụ na-akpọkọ nwa ada mana ịkpọrọ ya nwa ọkpụ ma ịkpọrọ nwa ada meaning the same thing. Onye bụ nwa ada ma ọ bụ nwa ọkpụ maka ndị ada anụchi Igbo ọfụma nwa ada ma ọ bụ nwa ọkpụ bụ nwata nwaanyị amụrụ n'obodo daizi nwa agbọghọbịa ọbụla nọ n'obodo bụ nwa ada fọm ịhụ nwa agbọghọbịa ahụ ma ọ nụọ di ọka bụ nwa ada na nwaanyị ọbụla amụrụ n'obodo ọbụla amụrụ ya bụ nwa ada ma ọ bụ nwa ọkpụ n'obodo ya lọkarịa. So onwe ka obodo ma ọ famili si wee mewuo nwata nwaanyị amụrụ n'obodo a obe akwa ọ na-adị ile ụmụada n'ala Igbo abụọ ụmụada ejiri ọkwa ha eti epele o. Yes, nwaada kwubi okwu wee bụọ ọnụ ọ na-adịkwa ile ejiri ọkwa nwaada eti epele. So imegidekwana nwaada ife ka obi gbawa ya o wee kwubi okwu ọ na-abịakwa na mmezu. Ọdịnala Igbo na-akwanyere ụmụ nwaanyị ugwu. Yes, we recognize the fact that nwaada na-eri ukwu anụ makwana ihe a na-akpọ ya na ọ bụrụ mgbe ezi dị n'okwu ụkwa abọcha anụ n'ukwu anụ nwaada nwunye ịmagwọ ịmana a na-emezi omenelu ndị mmadụ aghọtara ike dịkwa ịkpachakwara anya megide nwa ọkpụ maọbụ nwaada na ike dị gị n'aka maka na nwaada maọbụ nwa ọkpụ nwekwara nkwuwa okwu nwekwa ike dị ya n'aka ọdịnala Igbo. So ihe merenụ ihe a na-agwa gị bụ stori mere na be anyị yesterday ka one old man na-akọrọ m story ihe mere because na o nwere ihe a na-ekwu wee kwute maka family ọnwụ batalụ wee kpochapụ daizi wee ndị mmadụ agwara m na emejeru na akwara mmadụ 12 in one day ịghọtara ihe a na-agwa gị dị ọnwụ batalụ wee gbuo family wee na-ekpochapụ ihu na azụ wee dewe for only one man after ka emechara ihe kwesịrị ime ka nke ọlụ ha akọ na-esimori wee bịa. Gịnị mere ịma na mgbe gburugburu ọ bụrụ taa ka anyị megide mmadụ bidoro o bidoro tekatekarị ọ bụrụ taa ma ndị elelu n'oru ndị emelụ na ha na-emere ka emewuo na ike dị onye anwa na-eme ya n'aka emewuru ha out of jealous and envy. Mana ọtụtụ famili niile akpara ụdị agwa a na-anọ n'afịa maka na ije na book ọ sị na a ga-eji ajọ omume nke ndị bụ nna n'otu ụmụ ha to the fourth generation. Agbacha egwu ọ na-anụ ukwu ọnya ka anyị si gị sepụ aka enwe n'ofe maka na o yiri aka mmadụ itinye n'aka n'ihe ọjọọ maka na ihe ọjọọ ọbụla itinyere aka na ya ga-emebiri gị ihe. Ịma na ọnya na-agba ọnacha apụ ya adịrị itinye n'aka n'ihe ọjọọ maka na inweta mgbaghara dị na ntọpụ dịrị ihe ọjọọ dị beyond ije confession. Ọ dị beyond ịnọkịta na-asị thank you Jesus, thank you my Lord, agbapụta gị ṅụrịa ife aka si na agba adịgo mmehie onye gwara onye imejọrọ ọ bụrụ ghara na onye imejọrọ na ehi ọ tụrụ ya merie ihe ị kwesịrị imerienụ ọ ga-awa n'afa maka na emere nwa ogwugwu si imenyere nwa anọsi ike. Onye imejọrọ ya bụ right ya idina ya right ya ọ nọrọ n'ebe akwa na-akụ ụta gara inwe udo nke obi ime enwenata udo until justice is done. Ọ nọ ka ana m ekwu ya sị ọ bụrụ na imejọrọ mmadụ gị na mmadụ nwere okwu onye imejọrọ wee jee wepụ okwu na polisi ọ bụrụ na ị chọrọ udo ka ihe niile bie ngwa ngwa jekwuo onye ahụ imejọrọ na bie yọọ ya nwanne m forgive me. Ọ bụrụ na ọ forgive gị as complainant ọ bụ ọ kwụsị ije na police station kesi anwụọ natural death ọ kwụsị ije court kesi anwụọ natural death maka na akpọlite ahụ kesi enwerozi complainant ịma na nwanne na bazere ikpe amarụzi gị na onye imejọrọ agbagharago gị
etu a ka ọ dị n'ihe mmụọ. Eni obi ọbụla na-eru uju imejọ ịchọ udo nke obi jee yọtuo mkpụrụ obi anwa ka ọ nwee udo ka ọ gbaghalụ gị ịma na ị nwere mgbaghara n'ezi. Ọ bụrụ nke ijekwuru fada maka na ọ bụrụ fada ka imejọ ịghọtara ya. Nke ị nọ na imejọ ọmụ bịa ya ọmụ mgbaghara isi naanị na ayọ Jizọs. Ọ bụrụ Jizọs ka imejọ isi tenye na ayọ Jizọs bee crocodile tears tee mee thank you Jesus, thank you my Lord. Nwanne agbagharịbọrọ gị o. Ihe ị na-eme ewe egwu ọnwa ka ị na-egwu maka na Jizọs ihe na-egwu arọ nya ka imejọ na ọmụ ka imejọ. Ihe ayọtụrụ di m obi adị m mma asị gị gaba m agba gị. That is how things work. Ka ị ghara ide deceive onwe gị. Now ọtụtụ family jee nọdụ mmejọ emejọrọ mmadụ ana na-ekwu na ọ ya adịrị ha mma ka ọ ya esidere gị mma ebe ọ bụ na-emegburu nwa ọgbụ ma o mewuo nwaanyị bịara iche echi. Ịmakwa na ọ nwere ọtụtụ mpụ na ọtọ nọ ndị mmadụ mere gboo aka na-emekwu ya ruo taa. Ị afụ nwaanyị bịara iche echi ya na dị nwanne nwoke ebiri ọfụma ọ mụta nwoke mụta nwaanyị mfata ọ mụtagodo nwoke mana ọ mụtara nwa ọ tagị n'afọ na-ekpe ekpere na-atụkọ ala ọrụ ya na di ya wee bi udo welt achọ nwanne gị afụrọ ụnụ ka nye ya ọsọ maka na ọ mụta nwaanyị. Anyị na-ajụ gị why? Ịmụrụ na ọmmewu ka ị na-emewu nwaanyị a so kpee ekpere so tụnye di ya alụ. Ọ bụgoro na okpere ekpere ma ọ na ọtụnye di ya alụ mana o nyere di ya udo nke obi nwoke ji wee chịkọọ wee gbaa mbọ wee kpatawuo ego. Ịmarụ na ọ bụrụ na ọ na-enye nwanne nwoke nsogbu na nwanne nwoke agha achịkọwa ịkpata ego. Ịmarụ dị afọ na nwaanyị a na aka ya dị na ego a nwanne nwoke kpatara. Ọ bụzie na ọ mụtara nwa inye ya ọsọ. Ịmụọ na obi ya adị ya mma onwe onye obi ya na-eri nke ọjọọ. Ọ bụrụ na ọgụ nwa nọ n'ọnọdụ ya iwuri obi happy. A na-ekwu ndị gboo ndị nkịta na-eme ewu mpụọlọji ka m na-agwa gị. A na-ekwu na ọkụkọ manyere ọnụ na nsị owere ụkwụ na nwunye. So nke a na-ekwu nke ndị gboo ndị nkịta nkọ nke ndị nkịta na-eme karịrị ka m na-agwa gị. Mana ihe njichọ ka m were ya malụ gị atụ ka ị wee weruzie ya wee malụzie ka funefune ya adị. Ọ bụrụ na funefune dị taa ka ka funefune ya adị ka m were ya malụ gị atụ. Ihe m na-achọ ịkọwara wepụ aka enwe n'ofe imegidekwana mmadụ imegidere nwaanyị bịara ije di imegidere nwa ọkpụ vat imegidere onye ọbụla maka na ekecha na ama eburu nawa n'obi. Ihe m na-achọ ịkọwara gị bụ wepụ aka n'ụdị ọbụla iji emegide mmadụ. Ana m achọ ịgwa gị ihe mere na famili a na-achọ ịkọrọ gị akụkọ na esimolu wee na-abịa. O wee bụrụ na famili a na-agwa gị na nwoke mụtara ofu nwa nwaanyị. Ihe a na-agwa gị ihe mere tekatekarị before the war o tega ezigbo aka o mere. O wee bụrụ na nwoke a mụtara ofu nwa nwaanyị mana nwanne ya nwoke mana ofu nwa nwaanyị ọ mụtara chọrọ ka ọ nọrọ be nna ya wee mụkwazie nwa ndị ga-anọchi anya nna ya. Mana nwanne nna ya n'ụtọ anya ukwu o nwere ka o wee rie dị nwanne ya nwoke anwa ebe ya na ezinụlọ ya ebe ime ihe o mere. O wee kpọrọ nwata nwaanyị a nwa agbọghọbịa chazuru achazu kpọrọ ya wee jee lesi ya ndị oru lesi ya ndị biznesmen ndị na-agba mgbere mmadụ ndị si Edo steeti wee bịa ịbịa zụọ ahịa wee lefuo ya. Etu o lefuru ya uche ya bụ na ya chọrọ igbu ya ka ọ ghara ịsọ ili aka ya n'ọbara. Kwa eziokwu mana ọ mara na onye lere nkịta goro enwe na ihe ntụkwu ka dobie. O mere na ụdị na ya chọrọ igbu ya ka ahụ gbara ya ghara iri ya n'isi ya mana o jegolee ya tonye nwa ọ dị smart ka ị na-aghọrị mmadụ ịghọrịrị mmụọ. O wee jelee nwatakịrị a na Edo steeti. Then ihe meziri na olezie nwatakịrị akpakọrọ ana na-egori nwata nwaanyị a wee na-eti aka na ọ dụrụ ọnwụ mma na-emewukwara ya wee na-akpọkọ ụmụ mmụọ si ya gbaa ọgụ. O tere aka o mere izu o mere ọnwa ọnwụ bido. The man anwa na ndị enyi ya na ndị famili ya ndị conspire ka elefuo nwatakịrị a ka ha wee kpakara ana ọnwụ wee bata. Ọnwụ gbugidoro na-egbu aka nne aka egbe fifidarịda gbugido wee gbugido gbuo mmadụ 12. Mgbe o gbuweziri etu a ka obodo ji wee sị mba ihe a na-agwa stori mere na ba ya ọgbafọ ihe dị mma akpa afọ mana mkpọ a n'afọ onye ọbụla mmadụ dịte mma o mere eme laif adịba akọ ọfụsịrị ma adịba akọ stori.
na o wee bụzie na ogbugide etu asị obodo wee na-asị hei na nke a afụbeghị alụ kedu ihe a ga-eme ofu onye obodo anwa bụ n'oje na-azụ afịa ogiri yes ya nyocha mma emenshọn sọ afịa ogiri a mana mma akpa afa wee bụ na ọ na-azụ afịa ogiri na ọ na-awa ogwudo ogochi ogiri ebe o buru ejebe delta na Edo steeti jele ogiri afịa ogiri ahụ ka o buzi wee ruo na afịa obodo ahụ o jelụ wee fụ nwata nwa agbọghọbịa anọ elelele mana ndị lere ekweta na ha lelele na-ewere ya n'ofuo na n'ọnwụ fuo na many years after o wee fụje nwata nwaanyị nọ ọ bụrụ na nwata nwaanyị ahụ na ndị agha orie ka oru ejego kee ya di taizi okege ya diri ekege ya di mgbe ahụ ekege ya di mgbe ahụ ọmụtarị ofu nwa nwoke mgbe ahụ n'ebe ahụ ekere dị bifo onye ụmụnna fa jere afịa ogiri wee jeruo afịa ahụ wee fụje nwata nwaanyị ahụ ka o kusi nwa wee na-asị ọ bụrụ nwa ere etu aka ịwụ etu aka ya nwatakịrị si wee kọwacha o wee nata wee kpọọ ụmụnna ya okwu wee sị ya na nwata nwaanyị dị etu a na-ekwukwanụ na afrozi na ya afụrụ ya ka o jere afịa ogiri obodo wee sị gịnị na afụbeghị alụ obodo wee tụọ ego wee nye ya nwoke si ya ngwa ya ji wekwatata ebe ahụ o jere ọfụrụ nwata nwaanyị ahụ na ọ bụrụ na o were anya ya fụ ya kpọnata ya n'obodo maka na ọnwa ụbịazi karịa obodo wee tụọ ego wee nye wee jebe wee ruo ebe ahụ wee kpọta nwata nwaanyị nọ wee nata n'obodo celebration wee dị ewee kpọọ dibịa wee kwuba okwu niile ihe a ga-eme ka iwe mmụọ wee dajụọ ihe ahụ ka emegidoro wee mewezie appeasement sienu ụmụ mmụọ dị iche iche nwata nwaanyị a bekuru for help yewazie ha wee yọtuo ka apụta ka emechara the whole appeasement niile nwata nwaanyị ahụ wee kwuo si na bido tata na ya agba alụgo ndị niile akafa dị n'imegide elu na bido tata ya zọrọ ụkwụ na be nna ya na ọnwa akwụchigo and ozugbo ahụ o kwurie etu aka o si meruo taa ya ọnwụ kwụsị maka na ụdị ha na-agbawa obi ka ọnwụ kwụsịrị anwa ọ nọrụzi ebe nna ya be nna ya ka ọ nọzi tiri obicha ndụ ya wee nwụọ na be nna ya ka enyikwara ya mgbe ahụ ọ mụziri ka nwa ya nwoke ahụ maka na nwa ya nwoke ahụ etolitego nwa okorobịa ọfụma ọ nọzi be anyị wee tolite nwa ya nwoke ahụ wee sisi oke ka ya nachi agbazi ebe nna ya maka na emere ego nne ya na Edo steeti o wee nachi agbazi ya na Edo steeti ma the important thing bụ na ọnwụ ofu nwoke ahụ fọziri na ya family na that lineage nwa onye nke meziri gịnị nọzi na ọnwụrụzi ka ibs nwụ maka na anwụ batara na-egbu ma nwoke na-egbu ma nwaanyị ka m na-agwa gị ha ihe m na-achọ ịkọwara gị bụ na o nwere ọtụtụ famili nọ n'ụdị ọnọdụ na-etu a mewuru nwaanyị o nwere ndị nke ahụ na ọnwa ọkpụ ka ha megburu ịghọtara ya nwa ọkpụ ka ha megburu wee lee nwa ọkpụ mana ana m achọ ịgwa na o nwere ndị nke bụ nwaanyị bịara ije dị ka emegbu ihe ndị mmadụ na-eme dị egwu o nwere nke ọzọ mma merenụ nke ọzọ a mma nwerenụ bụ na nwata nwaanyị a jere ije di ya na di ya wee bi gidigido ọmụta ofu nwa nwaanyị ọ mụtara di ya jere na di ya ebiudu di ya kpatabetazi kpata ego jecha ma China bata nwee shops na Lagos ebe ọ na-azụ ụmụ ihe ceramik o wee wụ na nwaanyị yacha ahụ wee nwụrụ hapụ di ya na ofu nwa nwaanyị ọ mụtara o tere aka ọ nwụchara di ya nwụkwuo ụmụnne di wee batazie ihe a gwara ụmụnna bụ ụmụ nwoke ịta amụtara famili a wee shia prọpati dị nwanne ha nwoke a ma ndị buje moto ma ndị mere shọp ya iheriti ma ndị mere onye ọbụla na-abụsa a na-ajụ ha kere maka nwa nwaanyị a nwa nwanne unu nwoke ahụ nọ na-abụsa akụnụbịa kedu ihe a ga-eme nwa ya nwaanyị ofu nwa nwaanyị ọ mụtara ha sị na ha ya azụ ya na ya eme nkewa na ya eme ibie ịma na ọ bụrụ ọnụ ka eji ebiri ụgwọ ndị ọka mma n'ọnụ ịma na ụmụnna kwe nwatakịrị na-eto ụmụazị mana ndị a mere nwatakịrị abandon were ego nna nwatakịrị a na-azụrụ ụmụ nke ha ụfọdụ ndị Igbo bukwa alụ ndị mmadụ bụ alụ
adụgụ na nwatakịrị mgbe ebe amụ nwatakịrị mụ nwa dị ya na fụzie na-eme nwatakịrị abandon je kpọrọ nwatakịrị kpọrụzie nwatakịrị na onwe ya ọ ndị nna ya ochie zuzuru ya na o nwere ụbọchị mmekọta wee fụ nke nwaanyị si ya nne ka ego mere ọsị m na ọ dị mma wee sị ya ọ nọ yunivasiti ọsị mba ya nọkwa yunivasiti na mma na ndị be nna ya gbakọdoro ya azụ nọ ndị ikwu nne ya na-eme gịnị na azụzi ya mana na ya chọrọ ịba yunivasiti mana kịta na ya na-emegoro nkụzi ya na-akụzi ka ya na-esi ebute ego ọ ya eji ba yunivasiti ihe a bụ nwanne ya bụ milionia ihe a bụ nwanne ya bụ milionia ekwesịrị ịkọ akụkọ n'iji yunivasiti ya ekwesịrị ịkọ akụkọ mana ndị ọnkụ abụsasigo ego nne ya ha bụzie nwatakịrị na ịtọ kedu ka unu si wee che na famili a enwere progres mana ndị ọnkụ abụsara ego a ị na ebee ka ha nọ kịta ọnọdụ ha dịrọ mma ha ma enwenata peace tii na-eji eme ka nwatakịrị a ka obi dị ya mma ka obi dị nne na nna ya mma nọ na ana mmụọ mma ihe mere nwafa ha ma nnata happy ọtụtụ famili na-ejegharị ekpere ị na-eje ekpere na-ejere pasọ na-arụ ọrụ ezinụlọ mana mpụ na ọtọ n'ọnụ mere ka na-emekwa ruo taa as I speak now ọ ka nwere onye nọkịta na-akpọ nwaanyị bịara ije di na ọ mụtara gịnị na ọ mụtara nwaanyị ori ebe nwaanyị ọ bụrụ nwa eso m sio ihe nsogbu ekwu na onwe m personally na nsogburu okenye asị na ala ọmụnwa wụzi okenye oraifite mba ejere okwu a na nkwuchi etido m ya ọfọ onye ọbụla ya asị na ọ ga-eri ebe onye mụtara nwa anagbuo onye anwa yes you know why ndị mmadụ na-egbusi ụmụ ndị mmadụ ka ha wee rie ha ebe na ọ mụtara nwaanyị ọ bụrụ nwa ihe m nwa ya echenji personally m nwa I will not be able to change it now because n'ọfọ okenye ka m ga-eji kpuchie etinye m ya ọfọ n'ala ka ọ ya ahụ ime ha na-egbu oru ihe m chọrọ ime bụ na nwoke ọbụla na nwunye ebiri ọfụma ọsọ ya bụ ụlọ nwaanyị ka ha mụtara na ha mụtara nwoke achọọ nwoke afụrọ si hapụ nwaanyị na ụmụ ya ndị nwaanyị ka ha enjoy ya akụnụba nna ha o nwere ihe dịka onye ori ekpe ọ bụrụ na ha mụtara nwoke so be it ọ bụrụ na ha mụtara nwoke allow the woman na nwunye ụmụ ya ndị nwaanyị ka ha enjoy ya akụnụba nna ha Oriebe can only come in. Oriebe can only come in when the wife of their brother, of his brother, is no more. And when all the female children, I mean all the children of their late brother is no more. Before Oriebe na-abata, I nwere ike onye nwatakịrị nna ya nwere 4 decades na awada. Nwatakịrị nna ya nwere investment nwere ana maka na ọ nụrụ di o nwere ike na-anụ onye ọkada onye nwere ego ya na di ya na-ata afụfụ mana nna ya nwere akụnụba chụọ ya si na nwaanyị ka ọ bụ na ọ bụ esokọta akụnụba nna ya ka i wee jerie ọ dị wrong chụọ ya maka na nna ya nwere akụnụba chụọ ya ọ nabazie ka gị nwa na-eme gịnị na-eri akụnụba nna ya ọ dịrọ mma onye ọbụla chere ọ bụrụ na ọnya ka emerie ọ ya adị ya mgba o nwere onye obi ya na-eri nke ọjọọ ọ bụrụ na nwatakịrị a nwaanyị ka ọ bụ mana nna ya kpatara ego allow that girl to enjoy his father's wealth ọ bụrụ na the girl bụsizie ndị ya nwụọ enwere ozi direct child of that your brother nwunye ya nọrọzi nwere ozi nwa ọbụla ọ mụtara nọ ya nọ ndụ there they can come in asọrọ nga eriri ihe nwanne gị mana ọ ga-abụ mgbe nwunye ya is no more ụmụ ya ndị ọ mụtara ụmụ ya ndị nwaanyị is no more mana ọ bụrụ na ọ mụtara nwunye ya na ya ụmụ ya ndị nwaanyị nọrọ ya maka ihe na ọ mụtara nwoke echufuo nwunye ya chufuo ụmụ ya ndị nwaanyị ibu alụ ị kwesịrị ịdị ndị na ndị dị ndụ ka m na-agwa gị maka na ibu alụ maka na ịmụrụ na nwaanyị bụ nwa ịmụrụ na nwaanyị bụ ife ịmụrụ na nwaanyị ya nwa ụmụazị nwaanyị anyị na-asị na nwaanyị ka ha bụ na nwunye nwoke a so na-ekpe ekpere na-aga ọfọ n'isi nwanne nwoke a nwanne gị jide successful oluzie ka a chọrọ nwanne gị afro isi ebe a jebe Lagos na nwaanyị batara n'ụlọ ka ọ kwa die isi ebe a jebe Lagos jee kpọchikọ ụlọ niile edere na Lagos a na-ekwu ile ya maka na ike dị gị n'aka obewu ibie aha ma afọnata ya
maka ịrụ ụwa agwụ. Ka m kwụsị ebe a, ana m achọ ịkọwa na ihe a bụ some of the problems onye emejọrọ anọkwasị ya ala na-achọ ka ngọzi na-ezo ka mmiri n'ezinụlọ. Ka ọ ga-esi wee zo ebe ọ bụ na o nwere onye ime ude ọ na-agba obi na-agbawa ọ na-eti aka n'ala na-emewukwara ya n'ezinụlọ. Ka ọ ga-esi dịrị ezinụlọ na mma? Ị na-akpọ ndị ebere na-akpọ pastọ sị na-alụ ọrụ ezinụlọ gịnị ka ị na-alụ? Ịbụrụ na ị ga-ebugara ụzọ ya mee udo uche onye emejọrọ na ya bụ ezinụlọ ka udo na aṅụrị a blessing wee bata. So kedu ihe nna-achọ ịkọwa na ya? Ihe nna-achọ ịkọwa na ya bụ na onwe onye imejọrọ, onwe onye ezinụlọ be nna gị mejọrọ, jegoro unu mee udo. Onwe onye ụlọ na-ara anya n'ụlọ ka ike dị unu n'aka. Onwe onye ụlọ na-ara anya dị ike dị unu n'aka, jee dube udo. Udo ahụ unu ga-eme ga-eweta blessing, progress, miracle na family unu. Mana unu je na-akpọ onye ekpere, na-akpọ onye ọrụ ezinụlọ, na-aghafu 500,000 na unu na-eme family liberation. You guys are deceiving yourselves. It will never work. Ihe ejegoro je yotuo onye obi na-agbawa ka ọ ya abụta ịchụ aja ogbugbe wee narịa. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị family ebi, send alụ message na WhatsApp 080578337. Don't worry, ka nye gị nọmba ya adịrị easy. Kpọọ this second number 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ihe nyinye gị nọmba nke ahụ na ịkpọọ nọmba ọ WhatsApp nọmba. Ị nwere ike ịkpọ ya akpọ ma ọ bụ send ya WhatsApp message. Ọ bụrụ na m epikiri my PA will pick it. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwu m okwu ngozi n'isi ndị Friends of the Temple, Children of the Temple, ya na n'isi ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba. A sị m na ọmaka ya emere ụnụ. A sị m onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe. A sị m ife ọma dị n'elu ya dara ụnụ na ọdịnala ya pụrụ ụnụ omekụwa were anya ha wee fụ. A sị m na ụbọchị ihe na-agụ okporo ụzọ na ụkwụ ama apụ na ama na ọ bụgodo ụnụ ama na ụnụ ga-agacha na maka na ọkụkọ na-akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwunye. A sị m onye sị na ụnụ ga-adị mma na onye anyị adị mma, mana onye sị na ụnụ ama adị mma na onye agha ama nata mma tiri ụwa agwụ. A sị m onye ọbụla sị ka o mee ụnụ na ọ karịrị ụnụ. Mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi ụbọchị orie mebe onye anwa ma ọ bụ ndị anwa na ha karịrị ha. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Maka ndị enyi m, ndị ezi enyi m metara onwe m ndị YouTube na ndị Facebook. Ọ bụrụ na for any reason na ịchọrọ ịchat m direct, chat ya m WhatsApp message only na my WhatsApp private WhatsApp number 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazie n'ọfọ.